Anyị egwu. Hey! Nke a kara aka. Lele eke. Idoye na na-apịa isi ọgbatịa. Ebe osisi dị ọhịa, ọ ya abatakwa buut akwa mgbago, ọ ya abatakwa ebe a. Eke nnukwu ekere ka eji anaghị adọrọ ya ebe jee tụgbu ya na mgboko. Ee, na obodo ahịhịa ọrụ ebe a na-adọ ya osele akara oge osisi wa. Arụ amaka ya. Ezigbo anụ. And we don't kill it. Based on our tradition, this one is too big. I've already eat two chicken. And you already eat two chicken. Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu n'ụbọchị nke tata. Ife onyonyo m na-ewetara unu tata bụ gbasara eke. Gịnị mere na ndị Igbo adịghị egbu eke? Ịbịa n'ọtụtụ obodo dị n'ala Igbo, adịghị egbu eke, and eke adịghị achọ okwu. So n'ife onyonyo nke ụbọchị tata ka m sị ka anyị jee gbaa ndị okenye ajụjụ ọnụ wee mara ihe mere na ndị Igbo adịghị egbu eke. Enwere ọtụtụ agwọ dị iche iche, kedụzi ka eke si wee pụọ iche? And gịnị mere na ada egbu ya bụ anụ? And gịnị mekwara n'obodo ada egbu eke, na eke adịghị achọ okwu? Ọma abụrụ m ya ife ndị na-eri ka ndị na-asọ. Ọ bụrụkwa n'Igbo niile o, ọ nwekwa ngalaba n'Igbo ọ ga-abụ eke dapụta, eme gịnị? Ebeli isi mee pepper soup. Mana anyị chọrọ ka anyị mata ihe pụrụ iche na ya bụ anụ kpatara na ọtụtụ obodo n'ala Igbo adịghị egbu eke. Daalụnụ. Ọ ka bụkwa mụnwa bụ Bụza onye ọma Bụza. Ndewonu, ya gazie. Ee, biko, ihe anyị chọ ịjụta anyị n'ụbọchị nke taata bụ gịnị mere na ndị Igbo adịghị egbu eke? Ihe kpatara na anyị adịghị egbu eke bụ na ọ bụ eke ka ugwu ji eje ụgwọ nwa ada erere ere, nwa ada anọkọta welere ihe. Ọ bụ eke ka ugwu ji eje ụgwọ ya. Eke Igbo be anyị, ọ da ata ata ka m si wee mara. Ọ da ata ata, ọ da emebi ife. O nwere ike bata be mmadụ, ịmaa ya nzu, maa ya nzu, si ya nnọọ, maa ya nzu, ọ nọgide number of days ọ chọrọ ịnọ, ọ pụkwa. Ihe kpatara na adị egbu eke o rikakwanụ. Eke bụ number one. Eke bụ ụkụ. Ụkụ ahụ bụ ogwugwu nwere mmụọ ndị na nwere ogwugwu na ụmụnna fa. Arụsị ọbụla ụmụnna gbakọ aka wee nwere ọnya bụ ogwugwu. Ogwugwu ahụ bụ eke ka o ji aga. Ọnya bụ ụkụ. Ọ bụrụ na ọnwụ na-abịa ka o gbuo mmadụ, ogwugwu abịa. Ma ọ na-atụghị alụsị, ọ eke ahụ ya abatabeghị. O nwekwara ike fụọ ọkụkọ hie anya rie, maka ọkụkọ ka ọ bụ. Ọ bịa, ihe ọ fụrụ o ya eli. So ndị be anyị adịghị egbu ya maka na nne nwaanyị ka ị na-egbu, arụsị ka ị na-egbu. Mgbe ọ bụ na mmadụ gburu eke, arụsị ka o gburu. Ọnya wụ ya kpatara ndị be anyị adịghị egbu eke. Gịnị mere na ejiri ihe ọzọ eje ụgwọ wee bịa bụla eke? Ejisọ mma, ejisọ egbe na ọ dụkwa onye bụ ogwugwu. Ogwugwu ọ bụ egbe, ogwugwu bụ mma, ogwugwu eji eje ụgwọ. Ị bịakwa n'ala Igbo, ee, e nwere obodo na-egbu eke, nwekwa ndị ada egbu ya. Mana ị bịa n'obodo ndị afọ adịrị egbu eke, gịnị mere na eke ada achọ okwu? Ọ dị achọ okwu be nke a bụ ihe nna masọ ka mana ihe mmadụ ebe na eke asa ata arụ. Mana onye ịgwara na-ata ụkwụ mmadụ, agwụ na-ata arụ. Eke sote tụọ mmadụ ọnụ mee ọsịsọrị. O silikwa n'ọkụ. Ọkụkọ mmadụ. Ọkọ mmadụ ọ bara na-abata na poultry mmadụ, selie ọkụ n'ọkụkọ mmadụ. Ee, ka m gagwakwa gị, o nwere ihe ndị na-eri, ma anụmanụ, o nwere anụmanụ ọzọ na-eri. I nwere ihe m na-eri were chiere m ọjị, ma sị gị mba, mana ihe m nke a ma anaghị eri, I will not eat it. Eke bụ ụkụ. Onye ka m na-agwa gị na onwe ndị na-anụchiri nwaanyị, eke nwe ya abịakwa ebe anwa gbaa ụkụ. Ọ batabeghị, ịtụọ ya nzu, jụọ ihe ọ bịara, ịchaa ijebe ebe ndị ọkpa elu, ndị be dibịa agba n'afa nenenu maa n'ihe kpatara eke ji bata. Eke ada anọkọta ababe mmadụ. Ebe ọ bụ na ọba enweriri something o ji aba ebe ahụ. Ee, kedụzi ka na-agwọ niile, ee, kedu ka o si bụrụ eke? Ọzọ eke ka echi ụzọ ọ da-achọ okwu. Ebe nnọkịta mfịa nwụrụ ya n'aka, ọ da-ata alụ. Ya maka ndị Igbo ji eje, ee, anụchi nwaanyị ya lere ele. O nwere eke ahụ ya abịa, ọ bịa bịa na-agba nje be onye ahụ. Na e wee na-atị ka ihe eke batara ihe ekwe na nwaada eriri ha eriri, a na-ekerighị ya ekerighị ya ekiri ka esi akwụ ya aka ree ngwugwu wee n'ụwa n'ụwa ogwugwu nwe ogwugwu wee na-abụ ya na-erere nwa ya, na ọ bụghị etu eti eme, na ọ bụ ajọ ihe na-enọkọta ree mmadụ ere, mata anụghị ya anụ etu eti anụ nwaanyị. Kedu ife jikọrọ eke na alụsị? Maka ụfọdụ na-afụ ya asị ife alụsị. So ịbịakwute okwu eke kịta anụnwa, ụmụazị kịta agbawa ọsọ n'ọkwa ife alụsị, n'ọkwa evil spirit. Kedu ife jikọrọ eke na alụsị? Nnọọ. Daalụ. Ajụjụ a dị, ọ dị very peering. Ihe ajụ m, ihe jikọrọ Chineke na snake, very intelligent animal, the snake. According to the Garden of Eden, the snake spoke. He didn't go to Adam. He went to the woman. Because ọ ga-enweta the woman very, very cheap. Ọ bụ eziokwu na Chineke si unu ata na mkpụrụ osisi, unu ata na mkpụrụ osisi a dị n'ebe a? Ọ sị ya yes, na Chukwu si ha atana. Na Chukwu achọghị ka unu mara ihe ọ mara. That is the tree of wisdom and knowledge. If you eat it, you will not die. Okay, onye gbuo eke, ọnwụ ihe ọ na-eme? Onye gbuo eke, onye ahụ anwụrụgo. He is a living dead. Onye anwa dị ndụ ma ọnwụ kazi ya mma. Ọnọzụ ọnwụrụ bụ onye anwa ụmụ ya ama nga n'iru, ọ ya agba ụmụ ya aghịghịna. Mgbe onye anwa jiri ọchụ ụwa zere ụmụ ya niile, ya adị useless. Ọzọkwa, ya bụ nke bụ dọkịta akaoghiri ka ọ ya bụ, ọ ya amụ akaoghiri akaoghiri ụmụ ya niile. Eke anwa ya asịkapara ihe ọ na-eme until ejekwa eke anwa a ya akwa ka esi akwa mmadụ. And m nwee etu ọ nọ mfu eke ka mmadụ gburu m mere nụ ma ọgwụzi ahụ na mbụ moto aga mfu ya, mgba brake nọrọ ebe anwa gwa eke ji egbuo onye gburu ya, maka anya dị egbu ya egbu. Ọ eke bụ ụkwụ. Ee, ọ bụkwa na ọnwụ onye gburu eke, ọnwụ ife na-eme ya? Onye gburu eke, ya akwa eke. O nọkọta gbuo eke, iwu na ya akwa ya ka esi ya akwa ya, ka esi akwa mmadụ, ka esi akwa onye nwụrụ anwụ, ya akwa ya. A na-akwazi ya nọọ mmadụ ka ọ bụ? Ọ yes, a na-akwa ya na mmadụ. Onye gbuo eke, ọnwụ ihe ọ na-eme ya? Ịkwa ya, onye ahụ akwa ya, ee, dịka m si wee kwu na mbụ, kedu ihe o mere gị? So onye ụka na-ejegodo ụka gbuo eke? O gbuo eke, o Ọ nọ gbuo, ọ nọ ọ nọ na nsọ. problem. Kedu ihe ọ na-egbulu eke? Eke bụ ukwu. Mgbe ndị ọcha bịara izizi, fa na-egbu eke. Ndị be anyị bụ anụ ụka ghasa ụka. Ụka asụrụ gị ejere mmalụ ma ya anụchi nwaanyị before ọ ndị kịta tizi ụka ọ dịka ha na-aghọ ala. Mgbe ndị ọcha nọ, ọ ya agwa gị jee mee ife dịlị. Kịta azụ onye ụka bịa, ọ na-eme ka ọ na ya macha ncha, ọ machara ncha. Ịbịakwa ihe dịka n'ala Igbo be anyị, ndị ụka ekwetara n'ife anyị na-ekwu. Ọ bụkwa na onye ụka gbuo eke, onwe ife ọ ya eme? O eme ihe. Dịka gịnị? Ihe ọ ya eme ya bụ na ọ na-eweta ya oke aghara bụ ihe onye eweta ya bụ na ọ kpọba ya ere, ọ zụba ya azụta, na-ewetara ya nya bụ ihe na-ewetara ya nteke mmụọ na nteke mmadụ. So onye fụ eke, ya chaala ya. Echegharị ya. Mana ọ bụkwa na eke bata be mmadụ kịta mebie ife, kedu ife ya eme ya bụ eke? Ọ bụrụ na ọ bata be mmadụ mebie ihe, aje chọwa ndị o dibịa ka eji onye ọzọ, ndị mmụọ eke eri nwere abata be m, kedu iji ya ọkọra na ihe kere abatara, eje eme ya bụ ihe ahụ ọ na-abatara bi eme ya, kpọọ anya eke ya adị eke ọ ya abatara. Eke bataba onye ụka, o nwekwa ike gbuo ya o? O gbuo onye, ọ nwụrụgo ya, gbuo ya. Ụka nwere ụka bụ ụka bụ society ka ọ bụ. Ụka abụrụ ọdịnala. Anyị na-eme ọdịnala, ọdịnala na-ebu eke. Ee, dịka isi wee kwu na mbido, ọ nwere ihe ịkọwa si na ogwugwu. Kọwakenere anyị ebe ogwugwu. Ogwugwu bụ ihe na obodo, ihe obodo ji biri be ha. Ogwugwu bụ ihe obodo ji biri be ha. A na-eme eme a na-ebe arụtị, onweghị okwu arụtị na ọkwụrụ owu ya eme ebe atị arụtị na-aba arụtị. Ma gị nwere nna, ịtịra nna gị amụghọzi gị, nna gị gọnasị gị. Onye nọkọta tịra nna ya amụghọzi ya, nna ya gọnasị ya. Ịtịra nne gị amụghọzi gị, nne gị gọnasị gị. So na ogwugwu bụ ihe obodo ji wee biri. Yes. Ee, a sị na ife ndị na-eli ka ndị na-asọ, and ọ kwere nghọta na enwe ụfọdụ ndị obodo n'ala Igbo na-egbu eke. O nwere ndị ọnwụ ihe ọ na-emepa. Ogwugwu ha adịghị agba ụkwụ utu eke. O nwere ike bụrụ o nwere ndị ji agwọ agba ụkwụ n'obodo fa. O nwere ndị agwọ black na-abịa agba ụkwụ be fa. Ọbịa ọgba ụkwụ wakwalụ. Mana nke anyị bụ eke, nke anyị bụ ihe nwayọọ nwayọọ anyị ka anyị ji bụrụ the right people. Abịa n'Igbo, enwere eze na-anọ. Eze nke izizi bụ eze anị. Ndị n'Imo so na ndị eze anị n'Imo, Idemmili, Nnewi. Ọ anyị bụ ndị eze anị. Ndị nwere ndị a na-akpọ ndị eze udene, ndị Enugwu Ukwu, ndị Agụ Ukwu, ndị N'ọfịa, ndị Enugwu Agidi, ndị ma Agụleri, Mmuleri. Ha na-agbụ alụ, na-eri alụ. O nwere ike nwude nwanne ya, edozie enyi ife. Ọ bụrụ alụ na befa, maka na ọ ndị alụ ka ha bụ. Ha na-eri alụ, na-agbụ alụ. O nwere right idozi nwanne ya ife. Ee, enwee ndị eze dị ọka, ndị na-egbu ichi. Nwezie eze ụzụ, ndị na-agba ụzụ, ndị ọka, ndị eze ụzụ, ndị nka na ụzụ. Ọha igwe na-anọ ka e nwere n'Igbo. So n'ọhịa nchọ ka nkọwa alụ gị ka ị makwalụ. So ihe jikọrọ anyị na eke bụ na eke na-ejere ogwugwu ozi. Ya. Okay, so na eke na-esi n'ogwugwu. Eke bụ messenger ogwugwu, onye oje ozi ogwugwu. Ịbịa. Ee, apart from ihe gbasara nwaanyị anụrụ anụ, ọnwa ozi ọzọ eke na-ejere ogwugwu? Onwe onye mehie ogwugwu, onwe onye kpahịa wee rie ihe, iwu na eji ụgwọ, maka ogwugwu nwere ihe o nwechara. Onye were ọkụkọ ya, ọkụkọ ogwugwu, ihe akwụrụ ogwugwu ụgwọ ya. Ọ bụrụ ewu ogwugwu ka ị kọrọ, ihe akwụrụ ụgwọ ya. Ọ bụrụ ehi ogwugwu ka ị kọrọ, ihe akwụ ụgwọ ya. Ihe ọzọkwa nchọkwa ịjụta bụ, ee, o nwee ndị na-ekwu na ha na-agwa eke okwu, na eke na-anụ ife. Eziokwu? O nwere ike eke tinụ ihe iji maka eji oji ọha ndị mmụọ. Dibịa eji ihe ekwu ihe eke kwuru. Ọnwekwanụ ihe gbagwoju anyị anya, anyị abịakwa jụta ya o. Anọ m. Daalụ. Ma ị na-eje ụka, ma ị na-eme omenala, anyị afụgo ife mere na ụfọdụ obodo n'ala Igbo adịghị egbu eke. Efu eke, ịchagharị ya. Efu eke, ịsọpụrụ ya, ma ọ bụrụ na ndị obodo gị adịghị egbu ya, maka na ife ndị na-eri ka ndị na-asọ. Ọ ka bụkwa mụnwa bụ Gboza, m ga na-ewetara unu ife onyonyo gbasalụ ọdịnala Igbo, gbasalụ mmemme, gbasalụ ebe dị iche iche. Ndewonu, ya gazienụ, daalụnụ. One love.